Hello. Hello. Hello, everyone. Hi. Amadim na anyị ga na live. Anọ m na-eche ka onye na-efere na ngaji na-akwasị na bịa mute go do the thing. Okay. Good morning, good afternoon, good evening. Ndewo ndị be anyị. Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Anyị eburukwa na bịa ọzọ taa. Anyị mabụ ndị Igbo entrepreneurs, digital entrepreneurs. Na-abịa kwa izu ụka. Emeka na-abịa kwa izu ụka ịbịa wetara unu ozi ọma gbasara ahịa anyị na-azụ, ahịa igwe anyị na-azụ. Tupu anyị a na-ebido, ka m kọwakwa onwe m maka ndị na-eletụba anyị nke izizi. Enwere ike taa wụ izizi ị na-ahụ anyị. Ka m kọwakwa onwe m ka ị mara onye m bụ. A na-enyekwa ụmụnne m ohere ka ha kọwakwa onwe ha maka ndị nene anyị izizi. Aha m bụ Ifeọma, abụ m nwunye, bụrụkwa nne ọmarịcha ụmụaka 3. Ka ị ga-esi wee hụ, abụ m onye Naijiria, bụrụkwa na onye Igbo. Mụ na di m na ụmụ m bi na Amerịka, ebe anwa ka m si wee na-ekwu kịta. Ana m azụ ahịa igwe, na-enyekwa ndị mmadụ aka iji nyere ha aka ka ha set up ahịa igwe nke ha, ka ọ na-azụkwa ọfụma na-aga n'ihu. Ọ bụrụ na ị na-ahụ anyị izizi, nọdụ anị, relax, chaa nnọọ ọfụma na ozi anyị ji bịa taa dị ụtọ nke ukwuu. Ọ bụkwana na ị na-enenebu anyị izizi before, relax kwa, ama ebe isi. Ụtụtụ m ka ọ bụ kịta, so ihe anyị ga na-aṅụ bụ kọfị. Ọ bụkwanụ na ehihie gị ọ mgbede gị, ọ bụ na ọ popcorn na ihe ọbụla bụ ihe dị gị mma, were ya nọdụ n'oche gị, gbanyụọ TV ka ị wee na-ege anyị ntị ọfụma. Ndewonu. Ka m kwalite ụmụnne m ka ha kọwakwa onwe ha tupu anyị a na-aga n'isiokwu anyị nke taa. Ka m bido na Sister Doris. Sister Doris, ngwanụ kọwaa onye bụ. Daalụ nne Sister Ife maka ohere ọma nke nyere m. Ụtụtụ ọma ndị be anyị, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile nke na-ekiri anyị. Anyị abịakwala ọzọ n'ụbọchị taa. M sị ka m were ohere a sị unu ewekwala iwe maka na anyị apụtaghị ọsịsọ, maka ihu na ahụla n'ihe teknọlọji ọ dabara n'ụbọchị taa kemgbe anyị na ya na-eme, but thank God na anyị emechaala abịa. Unu ewekwala iwe na anyị gburu oge. Aha m bụ Nwada Doris, ebikwanụ m Ireland. Enwere m ụmụaka 3, mụ na di m. Ana m azụkwa n'ahịa igwe a, na-etinyekwara ndị mmadụ aka, ndị ahụ chọrọ ịna-azụ ahịa nke ha from ụlọ, ma ndị nke chọkwara ibido zụwa ahịa igwe. M na-etinyere ha aka ka ha nwere ike bido nke ha na-ahụkwa na-enwetakwanụ ihe o kwesịrị ka ha na-enweta. Daalụ n'orienne. Daalụ Nwada Doris. Ngwanụ, Nwada Doris bi na Ireland. Ama m ebe m ga-aga na-aga m ebu ụzọ gaa Belgium ka Germany. Kedu nke ka nso? Ịma na ebighọ m na Europe, mana ka m gawa ebe ọ na plane buga m gawa. Ka m gawa m na Germany. Ama m na plane ebute gị ebe a first. Nwada Tochi, kọwara anyị onye bụ. Sorry. Ndị be anyị, daalụ n'ụtụtụ ọma, efifie ọma na mgbede ọma. Afọ m bụ Tochukwu Telamaris Ndịka. Ebi m na Germany with family m. Abụ m mama, bụkwolu nwunye. Enwere m ụmụ ọma na 3, and ana m azụkwa afọ igwe, na-ejekwa akwụkwọ. Daalụ na-enyekwa ndị mmadụ aka igosi ife ka esi wee na-azụ afọ igwe, wee fanọdụ n'ụlọ fa na-enwetakwa obere ife n'aka. Daalụ. Ụmụ ọma, ụmụ nwanyị Chineke. Daalụ rinne Sister Ife. Ụmụ nwanyị Chineke kere ụbọchị ụka.
udo dịrị unu. Ngwanụ nwaada Salome, ọ anaghị n'okwu, ebee ka isi onye ka ịbụ? Igbo ndị ọma na-ege ntị, ekene m nụ, daalụkwanụ, Chukwu gọzie unu. Otu ehihie ọma, mgbede ọma. Ọkwa m nwa nwaada Salome, awụ m onye Igbo, nwa afọ Abia steeti. Ebi m n'obodo nke a na-akpọ Belgium, mi na ezinụlọ m. Ana m azụ afọ igwe, m na-alụkwa n'ọrụ n'ụlọ ọgwụ. Ana m asị unu buru oche bịa ka unu nụ ihe nke m nwetara n'ụbọchị nke taa. Daalụkwanụ rinne. Ewuo, ọmarịcha ụmụ ndeemenụ. Ngwanụ ndị be anyị, ka anyị banye n'isiokwu anyị nke taa. Gịnị bụ isiokwu anyị taa? Ọ gịnị bụ isiokwu anyị? Imirikiti n'ime anyị, tụmadị ndị nne, anaghị enwe ohere wee kwanye ugwu na ihe ndụ ha chọrọ. Naanị ihe ha na-eme bụ ihe m ga-eme, ozi, responsibilities. Ha agbahapụ onwe ha, hapụ ihe ndụ ha chọrọ. Anyị wee na-asị taa ka anyị kwukene maka isiokwu anyị bụ na ahọrọ m onwe m. Ahọrọna m onwe m. Ngịnwa ịdị nkwadobe ịhọrọ onwe gị? Kedu ihe isiokwu a pụtara? Ka a si wee kọwaa, anyị anaghị enwe ohere, anyị anaghị akwanye ugwu na ihe ndụ anyị chọrọ. Anyị ga-arụ ọrụ ịbụọ, ọrụ ịtọ, isi na nke gbaba na nke eni, isi na nke ọzọ gbaba na nke eni. Mgbe iji wee na-alọta, ike agwụna gị. I nweghị efeledo ụmụ gị anya, i nweghị efele onwe gị anya, i nweghị efele di gị anya, i nweghị efe ihe ọbụla ịma bụ ọrụ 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 ọrụ. Ị na-anata na-asị gị, mọmị gị, biko biko, ike gwụrụ m, bifo ha akọ sef ịrahụna n'elu oche. Ị hụrụ otu ịbụ na ị ga-ịsa onwe gị ahụ bụ ezisi ike. O nwere ndị ga-arahụ n'oche, mụ na onwe m mere ya. M rahụ n'oche, ana m aga bathroom until chi ifo m kunye in the morning ịkwadokwa ọrụ ọzọ. M wee sị, ahọrọ m onwe m. Ahọrọ m onwe m awụghọ because na ndị selfish. Ahọrọ m onwe m maka na ndụ m chọrọ ihe ndị m anaghị enye ya. Ihe ndị ahụ m anaghị ele anya, m na-eleli anya, ana m etinye anya ya. Mbọ m aga m eme, isi m aga m eme, imeke up, mba, ịhụ m dịka onye ara. Ahọrọ m onwe m. Gị họrọ onwe gị, gị nwee ike nyere famili gị aka. Gị nwee ike mara mgbe ụmụ gị neediri something from you. Nwee ike mara ihe na-eme ụmụ gị. Nwee ike mara ndị ha na-akpa. Nwee ike mara ụdị nkata ha na-akpa, ma ndị ha na-eso, mara ihe niile ụmụ gị na-eme. Nwekwana ike lezie onwe gị anya. Nwekwana ike họrọ good health. Rie ezigbo nri. Ghara ịdị na-eri cham nke ihe a na-akpọ ya junk food outside. Gị nwee ike nọdị n'ụlọ sie nri, sie ezigbo nri ga-enye ahụ gị ihu otu ahụ anyị na-eglo. Ọ maka na anyị họrọ onwe anyị. Ịhọrọ onwe gị awụghị ileli ndị ọzọ anya, mba, ọ wụ inyere ndụ gị aka ka ị wee nyere ndị ọzọ aka. Isi na iko mmiri na-adịghị na-enye ndị mmadụ because onwezi ihe dị n'ime gị, onwezi ihe ị nwere inye, but you're still struggling to give. Then nsogbu dị. Ịbanye plane, a na-akọwara unu ka unu si etinye seat belt and everything. Asị gị na-enwe mberede, gị buru ụzọ secure godo onwe gị before i secure onye nọ gị n'akụkụ ma ọwa ụmụ gị. Otu ahụ ka ọ dị na ndụ. Ị ga-ebu ụzọ ledo onwe gị anya, họrọ onwe gị first. Ịhọrọ onwe gị, gị wee nwee iko gị ju gị hụ ihe ị ga-enyekwanụ ndị ọzọ ị na-enyere aka. Ka anyị bido ya bụ conversation, na ụmụnne m a na-ele m nga anyị na-ahụ anya ha, iko ha
ejuchana ha na-achọ ịwụpụ ya awụpụ, ha ga-asị Ifeọma ikwugbuo n'onwe gị, gbuo ya na nkenke ka anyị nwakwukwa anụ. Ngwa ka m kpọlite m nwaada Doris na ahụrụ m ahụ ya na-emezi otu a. Ngwa mpụta ihe ahụ ibu. Sister Ifeoma, thank you so much. Hey, ụmụnne m na ụmụnna m, unu ahụla ya, anyị họrọ onwe anyị, mụnwa họrọ onwe m. Gị nwa, ka ihe ị họrọ, ị họrọ ọrụ gị, ka ị họrọ isi n'ọrụ nka gị gaa na nka gị, si na nka gaa na nka, ka ọ na ịhọrọ onwe gị otu anyị nwa n'ihe anyị niile n'ọhịa esi họrọ onwe anyị. Maka ị nwere ike gị chee na ị nwere ọrụ atọ ga-enye gị obi ụtọ, nye gị obi umeala, asị ka ọ ga-enye gị ya. Maka ọrụ atọ, ọrụ anọ ga-ewere oge gị, ya were ahụ isi ike gị, ya were oge ị ga-eji lekọọ onwe gị anya, nọrọ weta ụmụaka, rie ezigbo nri, hikwa n'ụra, asa ya ahụ. Gịnụ ihe Sista Ifeoma kwuru? Ọ sị na mgbe ofe ọ bata ka o detu isi n'ala, zute obere ikike, n'ụtụtụ ka ọ ga-ahụzi onwe ya, a n'ụtụtụ ahụ ya ebilikwa gawa kwadowakwa ọzọ. So ka ị họrọ onwe gị, ka ị họrọ ọrụ anọ ma ọrụ ise. Maka anyị meela ya ebe ọ dịrị anyị, izi anyị họrọ onwe anyị, bidokwana azụmahịa anyị na-ekwu okwu ya, ga-ihe tinyere anyị aka, nye anyị oge anyị ga-eji lekọọ onwe anyị anya, nwetakwana ihe nweta anyị ga-eji nyere ụmụnne anyị, nye ụmụnne anyị, nyekwana ụmụ nke anyị, nwerekwana oge anyị na di anyị anọkọ, nwerekwana oge ụmụaka anyị ahụ ha mgbe ha na-eto, hụkwana ọ bụrụ na ndị dị obere ọ dị marathons, anyị esocha hụ otu ha si agaga. Ọkwa ndị nke toro eto, ịhụla na ha too, activities niile ha na-aga, gị soro ha na-aga ya. Maka onweghị ihe na-enye ụmụaka obi ụtọ ka ha wụ n'ọsọ, ka ha na-agba ọsọ ahụ, mọmị ya na-asị ha ride on, I trust you, well done. Onwe ihe na-atọ ha ka ha. So ajụjụ anyị ka wụ, gị nwe onwe gị na-ekiri anyị, nke họrọ, ị ka họrọ ọrụ anọ na ọrụ ise? Anyị nwa egbuola ebe ọ ga-adịrị anyị isi. Maka ọrụ anọ ahụ ma ọrụ ise ahụ, ọ bụrụ na ị họrọ ya, ọ ga-ewere oge gị ị kwesịrị iji na-elekọ onwe gị. Ị ga-eche na o nwere ike onye gị ego, ọ ga-enye gị bọtụ obere nke ị ga-eji kwụọ ụgwọ bills gị niile, ka ọ ga-enye gị. Ọ ga-enye gị nke ị ga-esevu, ị ga-eji lee onwe gị nka. Ọ ga-enye gị nke ị ga-eji nye ndị nọ ebe ụlọ. Ọ ga-enyekwa nke ị ga-eji rụọ ụlọ ọma ahụ ị kwere, moto ọma ahụ ị zụrụ, ọ ga-enye gị ya. Ịrọrọ nrọ na ị ga-enweta ihe ọ ga-enye gị wu nke ị ga-eji mee expenses gị, kwụọ ụgwọ niile ị kwesịrị ịkwụ n'ebe ahụ ị nọ. Mgbe ahụ ị na-eme otu ahụ, ụmụaka ga-asị na mọmị a na-enwe ohere, a na-enye ha ohere, onwe ihe ọ na-eme with them. Di gị ga-asị na ị na-enwe ihe ya ohere, maka ị ga-enwe n'ụta ma ịbata ike agwụ gị, ihe ị ga-emewo iji si ike saa ahụ gị lakpuo. Ọ ga-emekwa ụmụaka gị activities niile ha na-aga, because ebe asị oke ka ịkpọta somebody naanị ga na-eme ihe ndị ahụ. At the end of the year, at the end of the month, imecha ego niile ị nwetara ka ị ga-eji kwụọ naanị. And otu naanị ga-esi lekọrọ gị ụmụ awụ otu gị ma ga-esi lee ha. So ya kara gị mma na-esoro anyị bịa họrọ onwe gị otu anyị nwa họrọ onwe anyị. Ile n'anya gị ihe otu ihu anyị na shine ka potato potato agịrị ka ọ chọrọ. So ugbu a ohere dịrị gị ka ị bịa soro anyị họrọ onwe gị, ka anyị gosi gị ụzọ, maka ebe anyị nọ ụzọ dị ya. Daalụ Rinne, Sista Ife. Chineke, daalụ nwaada Doris, ikwuone ya nnọọ, ikwuone ya, ịkụọne ya akụja ya akụja. Ọ sị gị na ọrụ abụọ na ọrụ atọ anaghị ewetara gị joy. Mba, ọ ga-enye gị obere ego ị ga-eji wee kwụọ bill, mana ihe ọ na-ewere from you ka ihe ọ na-enye gị. Your mental health, emotional health, physical health, ha niile ga-adị affected. Betanụ wụkwanụ n'ahụ nama. So ị na-agbagharị ihe ahụ, isi ebe a gị gbafere ebe a, ana m aga clock in, ajọst m chi na nke a pụta, agawana m late, gị gba ka ị na-eme ihe ahụ, ka ọ na-eme affect everything in you. Ọ na-enye gị joy.
So kedu ihe ị họrọ? Ị họrọ life, ndụ, ka ị họrọ ọnwụ? Maka ihe ahụ wụ ọnwụ, ihe ahụ na-ebukọ stress n'ahụ. Ọ na-awụ ndị mmadụ nọkọta gị ọ gara pati gbagide egwu daa, ọ na-aga n'ụzọ kọlapsa, ya bụrụ ya. Kedu ebe stress niile ahụ si? Ọ mgbagharị niile. Mana ịnọdụ ịhọrọ onwe gị, kwanyere ndụ gị ugwu, họrọ ihe ahụ gị chọrọ, ị ga-anọkwa n'ụlọ na-akpatakwa ego ahụ, na-akpatadị karịa ọrụ atọ ahụ combined, ma na-ebikwa ezigbo ndụ. Daalụ Nwaada Doris. Awụ m onye ọtụtụ ụka. Ka m kwudebe before ha asị m gbanyụọ TV na m na-ekwu too much. Ka m gawa m mkpọnụ Nwaada Tochi na ya sị na ya ma na ọ ya ka m ga-akpọ, mana aka m ga-akpọkwa gị Nwaada Tochi. Ngwa, ọ dị anaghị n'ụkwụ. Tochi, ị na-anụ ihe m na-ekwu? Yes, so sorry. I forgot now. Okay, ka m kpọọ Nwaada No Salome. problem, finish go. Ndị be anyị daalụ no. Daalụ rinne Sister Ife for ohere anyị nye m. Ime ọzọ m ka last born again n'Igbo. So ife m nwa na-etinye n'okwu a bụ, okwu anyị taa bụ ịrọ onwe gị, and ọ dị mkpa na anyị nwa bụ ụmụ nwanyị rụrụ nwanyị. Ọ bụrụ na anyị ji anya ukwu ọda nọ, maka ọ bụ na anyị nwa bụ ụmụ nwanyị ife mmanya unu ma na ezinụlọ abụ nwe ka o si dị, because ọ bụ na arụ adịrị anyị, ụmụaka anọrọ ọfụma, maka ife papa ya eme abụrụ ife mama ya eme. So ọ ya dị mma na anyị nwa na onwe anyị anya, ka our Sister Ife si wee kwu. Ọ dị ezigbo mkpa na anyị na onwe anyị anya, maka anyị nele onwe anyị anya dị nnọọ fit, anyị dị ndụ na-emekọ ife niile with family anyị, ma ụmụaka anyị maọbụ di anyị, ma isi nri o, ma ịnekọta ịnọ with ụmụaka ime. Maka ị na-anya apụta n'ezinụlọ, ife nwaanyị a na-emekarị n'ime ezinụlọ dị almost 80%, ka anyị gwa onwe anyị eziokwu, especially anyị nwa bụ ndị Africa, or 80%. Inwe ike isi ndị ọcha bụ 50-50. Okay, 80 some is 95, but the minimum you get will be 75. Ife niile bụ ụmụ nwaanyị. Nwoke bụ ọjọọ ọlụ bata, mgbe anyị nwa anyị jegodo ọlụ bata, anyị esi nri, anyị eme nke anyị ka na-akpatakwa ego nke anyị o, na-ete ekike ọfụ ụmụaka, na-afụ na fa wụ arụ, na-afụ na ije larụla, anyị agụkwa fa bedtime story. Ife niile anyị emesi ya awụfa arụ, ya etefu de make issue na fali nri. Ngwa ị na-eme ife niile a, iwepụtara sometime ohere fọ onwe gị, iwee bịa pụta ofu mbọsị daa. Gwoke m onye ya eme ife niile a, nna ya emegodi, onye mmerụọ half of ife ngị nwa bụ mama na-eme. Onye ka o ji dị mkpa na anyị họpụta onwe anyị. Ịhọpụta onwe anyị bụrụ jos na onwe anyị o, maka family anyị ịnetekwa fa ọfụma, maka anyị dị ndụ, anyị dị healthy fit, anyị dị ife ọbụla anyị na-eme ya for them, na ọ bụrụ sọ anyị nwa. Onye ka o ji dị mkpa. Echeta m oge m na-eme traditional business, o so n'ife m ji tinye dread n'isi m, because enwe ọdụm efe ime isi m, adịm enwe efe cha isi bata. Ọ bụrụ nwoke ji ọlụ bata, ọ ya larụla, maọbụ jee na kọmputa, maọbụ jide fon. Mana gị nwasịra na-abata, ịdọba akpa, ịbagodi kichin, magodi ife ụmụaka ya eli, magodi ife ndị nọ n'ụlọ ya eli, ka oge enwezi efe nedo onwe gị anya. Unu afụgo na ọfịa arụ. Ọnya ka ife anyị na-eme ji dị nnọọ mkpa. Akwa ịnọ n'ụlọ wee na-alụ ọlụ, na-akpata ego, na-enwe, ọ dị mkpa ka ndị mmadụ chọgodo ekwete, ma na-ekwetere onye ọbụla ma na ọ dị mkpa, na ọ na-enye aka, ọ na-eme gị inwe that efe for onwe gị, inwe efe. Ọ bụla gị na-eme traditional wear ya from now shining like this, ọ dị possible na
mana kịta enwe m efe na-edozi onwe m na-afụ ọdatị na-afụkwa na ụmụaka m na-eje n'ilo gụọ egwu because Sister Ife ana m aga nsị ka nje tinye ụmụaka na bed mụọ na-ebu ụzọ alalụ before them. Onye ọbụla most people some my town people anyị na-eme meeting ajụa nnọzikwa ya oh 4 years she don't sleep. My own family, my siblings, I never meet my junior sister. I see she just say she never sleep. I asked na ma lalugola because of I ahọpụtara on FF for him that time. Ifugia all nyakoji didn't know mkpa. Mwaka wa na-eti na bed ilalula for nwa apụghị kwite na scatter siferi ne ụlọ ebugolugi because of enwe ezumike. Onye koji dị ezigbo mkpa na ịhọpụta onwe I worked the FF onwe for ife niile. Otu I see work all maka benefit of our family too. No bros anywa na-elite nyabulu. Family anyị na-elitekwa ulu ya. So if I na-eme I just enjoy going ndị mama nọ outside. If I na-emekwanụ bụ ka anyị wepụta azụmafọ igwe anyị na-azụ ma anyị nwee efe wepụta ohere for nwanyị na-acha anyị nnukwu na-akpatakwa obere ife wee jiri na support ku ndị di anyị na ezinụlọ anyị n'ife anyị na-eme. Daalụnụ. Daalụ rinne Sister Ife. Daalụ Nwada Tochi. Daalụ nnọọ. Ife Tochi na-ekwu bụ na ọ bụ na ịhọrọ onwe gị ịhọrọgokwa your family because ọ bụ na ị dị healthy nwee ike na-enezi onwe gị anya your family adịkwa healthy. Ọ bụ na ị nọ n'ụlọ nwee ike na-esinye fa na-eri ezigbo nri dị healthy. Ọ bụ na ị na-agbagharị isi ebe ịgbaba isi ebe ịgbaba ebe ụmụaka ama afọ ezigbo nri wee rie fata pisata fata fries tomorrow ferie bọga nwanne echi ife a niile abụrụ healthy food. Mana nne nọ n'ụlọ nne họrọ onwe ya nọdụ n'ụlọ wee nwee ike na-ene ezinụlọ ya anya ga-enwe healthy family ezinụlọ nyanwa dịkwa healthy. Daalụ, nke a dị very important. Ngwanụ ka m mgbadebe m Belgium na Chinafe ejinarị m ka Nwada Salome offload oyibo obu. Nwada Salome, over to you. Ụmụnne m daalụkwanụ. Nwada Salome abịakwala ọzọ n'ụbọchị nke taa site n'isiokwu anyị nke anyị na-ekwu okwu ya 60 fọma. Chukwu gọzie gị na ohere ọma nke nyere m n'ụbọchị nke taa anyị niile wee nọrọ ebe a n'ụbọchị nke taa ka m kwupụta nnọọ otu azụmahịa shiri dị mkpa, otu mụnwa shiri họrọ onwe m. Mmadụ họrọ onwe ya ị na-ele anya n'elekere otu o si aga ị ga-asị na ọ dịrị izi mana ị ga-ebu ụzọ tinye ya n'echiche gị. M ga-ahọrọ onwe m ka m ga-egburu ndị mmadụ onwe m? Ihe a ụwa ajụjụ. Mmadụ ịhọrọ onwe ya dị mkpa o. Mmadụ ịhọrọ onwe ya ọ dị real. Anyị niile ma ụmụ nwoke o ma ụmụ nwanyị o papa mama anyị niile dizavụrụ nnọọ mmadụ ise ihe a ka m họrọgodu n'onwe m na nka ka m mee ihe ọwụmme obi ezuo m ike ma relax ya na be m. Ọ dị mkpa. Ọ bụrụ na m gwa gị na o nwere ihe mmadụ ga na-eme onye ọbụla nọ na-ekiri n'ụbọchị nke taa ga na-eme ka o wee họrọ onwe ya dosa onwe ya n'izizi ka ọ hapụ ị na-arụ ọrụ siri ike. Ị ga na-arụ ọrụ na-esichaghị ike na-enweta ihe nweta. Ịma ndị be anyị ụmụ Igbo faneti kapịnta bilikila ụwa bụ ndọle kama m ga-anwụ ka m dọlewa ụwa ebe mụ agakwa anwụ ka m dọlewa o. Chukwu ekwela ihe ọjọọ. Na m na-ahụ na o nwere ọhụụ ọzọ dịnụ otu ọzọ m ga-esi nweta ihe nweta ma etiwe kama m ga-anwụ ka m dọlewa. Mbazi m otu ahụ m ga-esi nweta ihe nweta n'ụzọ ọzọ dị iche iche maka achọrọ m ịdọlewa mana achọrọ m akọ na uche ga-etinyere m aka ma enwee nweta ihe nweta nọrọ n'ebe m na-eme ya na-ezu ike. Agaghị m na-ele anya n'elekere. Mgbe ahụ ma bịa weta nnọọ ndụ m dosa ya otu o siri masị m
ebe ezinụlọ m ma ụmụaka m ga-abata n'ime ya. Ọhịa ka anyị na-ekwu okwu ya, ụdịrị ndụ a ka anyị butere unu so unu bịa lekwe ya. Ọ dị ire, ịfọrọ ya. Ya rụkwa nnọọ ndị nọ n'obodo oyibo dịka m, a na-eme ịchọrọ ịnara ezumike gị bụ ụzọ bịa dee akwụkwọ, dee ihe odide nye onye isi gị, bịa chere na-akwụ aka n'ala, na-azụ ụkwụ n'ala, na-eche ka onye isi bịa sị gị ngwa na ị ga-aga họlide, ọ na ị gaghị aga. Ụmụnne m, ihe a mekwara m aga m atụrụ na show and nchọrọ izu ike ha bịasị m na m aga dịchi na-afụ ụfụ n'obi. Ọ na-afụ ụfụ n'obi. Ya mere ọrụ a ya ma anyị jiri wetara gị azụmahịa dijitalụ. Ọ ga-etinyere gị aka, kwanye gị ọja n'ukwu gị, nwere nnọọ ohere nke aka gị. Mgbe ị chọrọ izu ike gị izu ike, mgbe ị chọrọ ịrụ ọrụ gị rụọ ọrụ. Kedu ihe anyị na-ekwu okwu ya? Ị ga-anọ n'ebe gị were rụọ ọrụ a. Nakwa arụkwa nke ha na-agwakwa ndị ọga ka m zuo ike. Nweta onwe gị na ị nweela mgbọrọgwụ mgba nke ị ga-asịzi oke, ugbu a ka m họrọzie onwe m nke a na-ekwu okwu ya. Gbubie nke ndị a na-akwụ m ụgwọ, were amamihe m na-arụrụ ọrụ, megbubie ya abụọ, werezi amamihe ma tinye na nke ma m na-eme, were na-arụ ọrụ. Mgbe iji ya tinye na nke ọkwa nọ selfish ka ọwụ mba, mmadụ ịhọrọ onwe ya awụghị na ịhọrọ, amamihe na-akpọ selfish n'okwu Igbo echekwa fact, ọwụghị na selfish. Mba, ịhọrọ onwe gị, iwe enwe ikikere. Ị ga na-eji ahazi ezinụlọ dịka ụmụnne m kwuru, nwee ikike ị ga-eji ahazi onwe gị, nwee ikike mgbe ị ga-eji rụọ ọrụ mgbe i jiri chọọ ya, nwee ikike dị iche iche ị ga-ahụ ya, gaa nọrọkwa n'elu ya, zuo ike, nye ụra, akwara dị gị n'ahụ arịlasị ya. Ị chọrọ ịga masaji gị ga-eme ya. Iwu ndị fitnes gị nwere oge. Iwu ndị a na-eme 5 o'clock ha ga-agbawa ọsọ, nke ha na-ekwe m Chukwu mere m amara. 5 o'clock ka ga-agbawa ọsọ. Eziokwu ka m na-ekwe ya, ndị ọ na-ekwe ime nke ha ekwebeghị m. Ịhụrụ ya, nyekwana iwu ndị otu m na-eme 5 o'clock ga-ebilie bịa kpọkwuo Chineke, kwụọrọ Chineke aka ebe ahụ ka m nọ. Yes, ebe m nọ, kwụọrọ Chineke aka, ekwechara aka gị josi ndọ, mee ya nnọọ n'obi izu ike. Oge ndị a na-eme ibile nnọọ gị weta Chukwu biko mere mamara gị buru akpa gị gbapụ. Ịma, oh my God, biko nụ. Ya mere njesi ka m bụrụ ihe a butere unu. Ị na-azụ azụmahịa, ọ ga-enye gị oge gị hazie ihe ọbụla ọfụma, wetuo n'obi ala, mee ha niile ya daba. Ihe m na-agwa gị dị ire. O nwere ndị ji otu a biri na ndụ anyị shiri kwuo okwu ya. Ọ dị n'obodo oyibo, ọ dị n'obodo anyị Naijiria, ndị ka anyị na-adọlị kama m ga-amụ ka m dọlịwa. Onwe ebe na ọ dịghị, mana anyị si na ị gaghị anwụ, ị gakwa na adọlị. Bịa ebe a ka ezi gị ụzọ ọzọ ị ga-eji mee ya, ya baara gị uru. Ị ga-egbu onwe gị, ị ga na-enweta ife nweta. Ya mere otu a kwesịrị ha m n'ọnụ m, ụmụnne m, daalụkwa n'ole nne. Ewo, ọmarịcha ụmụ, ọmarịcha brain, ọmarịcha ihe niile. Tọpik a dị unu, ọ na-aga unu were were n'ọnụ. Daalụnụ. Nwada Salomi na-ekwu onye a, kama ị ga-anwụ gị dọlịwa ụwa wụ ndọlị. Nke ahụ wụ ihe ndị mgbe ochie. Ọ nọzi now. Sufferhead no be anybody sport. Onye nọ na sufferhead na-awụ onye chọrọ ịnọ n'ime ya. Chineke emee n'ihe niile ya adị were were, n'ọzi gị nwe iji isi ọgụgụ gị mara nke ị ga-eso. Chineke ekeghọ gị ka ọ wụ na I just the manage, I dey survive. Ọ wụ ihe o kere gị for. O kere gị ka ị thrive, amanụ ihe a na-akpọ ya na English na Igbo, ka ị bie ezigbo ndụ. Ụdị ndụ ahụ ị chọrọ ibi, Chineke kere gị for. Ọhịa ọ chọrọ ka ị mee. So ebe Chineke kere gị ka ibi ezigbo ndụ, eji n'aka gị si ana m survive, kama ị ga-anwụ ka ị dọlịwa. Mara mgbe ohere dị
ga-etinye gị n'ọkwa ahụ ị chọrọ uji pụta. Gị were aka abụọ mee gịnị? Ghọde ya, jisie ya ike. Ụwa abụghịzi ndọlị ndọlị na ihe a dị na mfe nọọ ịmakwa. Ị na-ahụ ya, egosi gị ya, ị ga-ahụ ya, ị ga-ahụ na ihe awụ ụzọ m ga-esi wee nyere onwe m aka. Anyị anaghị asịkwa na ịbata ya ahịa taa echi gị gbawa ghọọ Bill Gates. Ahịa ahụhụ get rich quick. Ihe anyị na-agwa gị bụ bido ya ebido, nyere onwe gị aka, họrọ onwe gị. Họrọ onwe gị na o tee na ime nwere ndọlị ndọlị. O ruo na mgbe ị ga-eji họrọ onwe gị ka ị wee nyere ndụ gị aka, nyekwa n'ezinụlọ gị aka. Na ọ bụrụ na ahụ dị gị, ahụ adị n'ezinụlọ gị. Ịdị happy, ezinụlọ gị adị na happy. Mana ọ bụrụ na ịdịghị happy, ezinụlọ gị agaghị adị happy. Ị gacha ọrụ ahụ gị bata, gị na-akụ eze everywhere, gị hụ everybody did tensed up in the home. Even the children na-akụ eze na-alụgharị ọgụ because o si gị n'ahụ. Ngị nwa ọwụ na ịmaghị aka amara ya, ndị nne unu nwawu mgbọrọgwụ family niile. Ihe metụ ha n'unu, o metụ na the entire family. So ọ bụrụ na ị hụrụ family gị n'anya, họrọ onwe gị. Mgbe m ji họrọ onwe m bụ mgbe ihe family m na ịma ihe ụmụ m si m, mom, na ọ dị ka ị hụrụ ọrụ gị n'anya karịa ka isi hụ anyị n'anya. Maka adị m enwe efe, adị m anọ ya, adị m aga ihe ọbụla ha na-eme na skuul. Ụbọchị Krismas ana m anọ ọrụ, ụbọchị Ista ana m anọ ọrụ. Enwe holiday m kwesịrị ịnọ n'ụlọ mụ na ụmụaka nọ n'ọrụ. Mgbe ha bịa gwawa m ya bụ ihe, ahụ m ọsọsọ ihe ha na-agwa m. Everyday anọ m na nke dọkịta. Stress. Nna yazi nnọọ arịa ka that is onwe ebe ọrịa si gara ma ga-aghọrọ ya. Enwezi m immunity or something. Nna anyụ m ụgbọala na-ala, nna arahụ ụra na steering. Mgbe ahụ ka m ga-esi o ruo na mgbe m ga-ahọrọ onwe m. Ndọlị ndọlị a ana m adọlizi. Mgbe a ka m ji chọta ahịa. Since m jikwana chọta ahịa, ahụ mgbu ahụ niile na-arịa m, ha niile efepụchana na windo. Ana m ahụzi ha. Ha agbafuchichana because stress ahụ ebelatana. Ịhụ m mgbe ahụ, m dị ka 90-year-old woman. Maka ana m enwede efe nye elezi onwe m anya. Mana leenụ m ka m na-shine now. Mmanụ na-atasịsị m n'ihu. Awụ m mmanụ n'ihu o. Ọ maka ahọrọ m onwe m. Odogwu n'onwe ya. Odogwu n'onwe ya. Ọ maka ahọrọ m onwe m. Ụmụ m dịkwanụ happy. Ihe ọbụla ha na-eme anọ m n'ime ya. Bute ụzọ. Bụrụ their best cheerleader. Ugbu a ha na-enwefe na-akọrọ m ụmụ ihe ndị niile na-eme. M na-ahụkwa na ihe ha na-eme, ha na-ele fon. M jụwa ha kedu ihe unu na-ele, mara ihe ha na-eme. Ihe a niile wụ ihe ezinụlọ niile. Ihe a niile wụ ihe nne niile ime ma nna niile ime n'ezinụlọ ya, so that ị ga-enwekwanụ a healthy family. Họrọ onwe gị. Otu m si họrọ onwe m, onweghị ihe ị na-elose. Onweghị ihe ị na-elose by ịhọrọ onwe gị. Ajụjụ m na-ajụ gị ugbu a, ị dị na nkwado ịhọrọ onwe gị ka ị wee nwee ike nyere ndụ gị aka, nyekwanụ ezinụlọ gị aka? Ị dị na nkwado? Ọ bụrụ na ị dị na nkwado ịhọrọ onwe gị,
ọ na-ebido by itake the necessary step, action. Itake action ga-eme na ịdị na nkwado ịhọrọ onwe gị. Kedu action ị ga-etake? Take action join a community ga-eme ka ị too. A community ga-enyere gị aka bulite gị, ọwụ nke ga-ebutu gị ebutu. And community a na-agwa gị bụ nke anyị nọ n'ime ya. Ọ ya bụ community nchọ ka ịbịa kene bịa lelee tụlee ihe ha na-eme. Ịbịa tụlee ihe ha na-eme, ọwụ na ọ dị gị mma, enyela nsogbu otu ị ga-esi mee ya. Anyị nwee training, ọzụzụ. Anyị ga-enye gị ọzụzụ dị iche iche otu ị ga-esi succeed na business a. Hapụ kene ndọlị gụdebe ya bụ egwu kama ị ga-anwụ gị ịdọlịba. Na ị na-agụ ya ihe niile ị ga na-ahụ bụ ihe ị ga na-adọlị n'ime ya. Ire Bible says there's power in it. Ihe ijiri ọnụ gị kwute bụ ihe ga-eso gị. Kama m ga-anwụ m adọlịwa, awụghị egwu. Onye chọrọ ọganihu kwesịrị ego. Onweghị nke ị na-anwụ, onwekwanụ nke ị na-adọlị ka nwanne anyị nwaanyị Salome si wee kwu. Ezigbo ndụ ka Chineke kere gị ka ị bie. Hapụ kene echiche suffering ahụ kama ị ga-anwụ gị dọlịwa, gị nọkwa na-adọlị every year, gị nọ na-adọlị pụrụ ofu ebe na-adọlị. Ya wee egwu adịghị mma, onye ọbụla agụzina ya. Ihe a bụ ihe a gụrụ mgbe ndị mmadụ nọ n'ishi. Baịbụl kwuru ya sị, onye ọbụla ekwu n'okwu ọjọọ na ihe ijiri ọnụ gị kwutewu ihe ga-eso gị. Ị nwere ohere, ị nwere options dị iche iche ị ga-eji wee nyere onwe gị aka. One of them bụ nke anyị na-ewetara gị na. Ọ bụrụ na ị chọrọ ịhọrọ onwe gị n'ezie, nwee ezigbo ndụ, nyekwa ezinụlọ gị ezigbo ndụ, mere anyị ozi. Anyị ga-abịa kpọbata gị ka ị bịa hụ otu anyị si na-shine, na-eglow. Lekena ụmụnne m a, ọmarịcha. Look at them. Look at them. Ụmụada eji eje mba. Maka gịnị? Maka na ha họrọ onwe ha. Kedu mgbe ị ga-ahọrọ onwe gị? Ọkwanụ ndị dị ndụ na-echenji ihe. Onye gara aga enweghịzikwa opportunity ahụ. Ihe a wụ opportunity gị. Ugbu a ị ka na-eku ume dị ndụ. Họrọ onwe gị nwanne m nwaanyị. Họrọ onwe gị nwanne m nwoke. Ịhọrọ onwe gị, family gị enwe good health. Ọ gwụkwanụ ka ọha m n'ọnụ taa na achọrọ m ikwu too much. Ekwuona m too much already. Doris ga-anọ nga ọ nọ na-asị m, hey, Sister Ifi, ị na-ekwu onye ọ na-ada agwa m ma ekwucha ahụ. Ka m mechie m ọnụ m. Doris, biko ọ bụrụ na ị nọ hie, ya ọ bụrụ na ị họrọ onwe gị ka Sista Ifeoma si kwuo, ọ bụrụ na ị họrọ onwe gị, ihe ị ga-eme wee ebe ahụ ị nọ na-ekiri anyị ma ozi ebe ahụ ga-egwa anyị na uche gị dị ya. Anyị ga-agwazi gị ihe ọzọ ị ga-eme ka ị nwere ike họrọ onwe gị ọfụma otu anyị nwachi họrọ onwe anyị. Otu a ka ọha anyị n'olu. M jikwa na ohere a na-ekele ndị niile na-ekiri anyị because m hụ na mmadụ 7 na-ekiri anyị. So m ji ohere a na-asị unu emeela. Unu ga-ahụkwa anyị ụbọchị ụka ọzọ na-abịanụ, maka every Saturday ka anyị na-eweta ahịa anya na Facebook n'okwu Igbo. But anyị na-abịakwa Tuesdays and Thursdays na-agwakwa unu ụbọchị webinar anyị ka ị nwere ike bịa were anya gị hụrụ live ihe na-emenụ. So otu a ka ọha anyị n'olu ka ọ dịnụ. Anyị ga-ahụzi n'ụbọchị ụka ọzọ na-abịanụ. Kene okwu n'oyibo na ịmama fananụ Igbo ndị na-ekene. Ihe a Igbo session. Bye bye nọ.